You are a wicked woman. Listen to me. Only I want to go. You will suffer. You are powerful. I can't about you today. You are powerful. What Diana? Look at what Diana can provide. You wicked woman. What I can be a demon. What I can tell you. You drop that your way. Stay here. Don't touch me. This is what we have everywhere. Unregistered products, expired products. See what they are using to change the date marking. See the machine for changing the ink. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara site n'obodo ụmụ mmeje nke nọ n'ime okpuru ọchịchị osisi ọma ngwa na steeti Abia. Kedu ihe mere ebe ahụ? Ndị ụlọ ọrụ na-ahụ maka ọgwụ na ihe oriri bụ ụlọ ọrụ National Agency for Food and Drug Administration and Control bụ NAFDAC n'aha nkenke enyopuola otu ngwuru n'ebe ahụ bụ ebe a dọwara ọgwụ buru ibu. Dịka anyị si wee hụ na ya bụ ihe onyonyo, ọtụtụ ụlọ nọ ebe ahụ nke gụnyere ụlọ nwere ogogo abụọ bụ 2-story building, ụlọ nwere otu ogogo bụ 1-story building, nakwanụ ụlọ ala ndị ọzọ ndị n'ebe ahụ nke jupụtara na ọgwụ nke ha kọwara dịka controlled drugs bụ ọgwụ anya ndị gọọmenti nọ na ya, dịka ha si na ụfọdụ n'ime ha bụ ọgwụ mebiri emebi ebe ndị ọzọ bụkwanụ ọgwụ adịgboroja. Onye nwe ya bụ ụlọ ka anyị na-amaghị nke anyị ji amakwanụ ndị dowere ọgwụ ebe ahụ, mana ha bụ ndị ụlọ ọrụ NAFDAC akpọrọla ma ndị ọrụ uwe ojii ma ndị ọrụ agha obodo Naijiria bụ Nigerian Army nakwanụ ụfọdụ ndị ọrụ nchekwa ndị ọzọ wee kechie ebe ahụ wee na-ebupụtasị ya bụ ọgwụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ime okpuru ọchịchị osisi ọma ngwa nke nọ na steeti Abia. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị nye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko wetukwara m obere ndidi nwantịtị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ m nọrọ ala chebe echiche nke ọma ma depụta ya maka ụmụaka anyị iji wee nye aka ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ nke m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbenyi onye nke na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ Igbo ma dekwa ya n'asụsụ Bekee, bụ na peeji ọbụla ịsapịrị na ya ị ga-ahụ ebe edere ya n'asụsụ Igbo ma hụkwa asụsụ Bekee ya, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị ole anya n'ebe ahụ edere ya n'asụsụ Bekee ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụziri ụmụaka gị. Nke mbụ bụ ịmụ otu esi agụ asụsụ Igbo, nke abụọ wee bụrụkwanụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ọmarịcha akwụkwọ a? Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwanụ ya na hard copy nke ama dịka paperback nke ọ ga-abụ ịzụọ itinye adreesị ebe ibi ewetara gị ebe ahụ ibi. Ma anyị ka na-agbakwanụ mbọ ka anyị bipụta ya bụ akwụkwọ na Naịjirịa maka ọtụtụ ndị mmadụ ndị bi na Naịjirịa jụọla ese ya bụ akwụkwọ. Anyị nọzi na elu ya ugbu a wee na-ebi ya bụ akwụkwọ. Ọ ga-apụta n'oge na-adịghị anya, ma ọ pụtakwanụ aga m ekwupụtakwanụ ya ebe a ka unu niile mara, nke bụ na onye ọbụla chọrọ ịzụ ya ebe ọbụla mpaghara ọbụla nke nọ n'obodo Naijiria ịkwụ ha n'ụgwọ ezitere gị ya bụ akwụkwọ. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị daadị ma ọmị Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. A very big warehouse discovered at Umumeje village in Osisiomangwa local government area. This is the warehouse, this is the entry. This is the warehouse. So let's go inside and see what is stocked here. Things they happen. This army on standby. NAFDAC, police. Okay. This is the story building, two-story building, with an adjoining one-story building, all filled up with products of NAFDAC concern.
filled to the brim. This everything is stacked to the point that you won't have any breathing space anywhere. This is how all the rooms in this place is filled up. Look at it. Everywhere filled up. This is replicated everywhere. Stay up, going up, even down here. Different kinds of product of concern. Controlled drugs, expired drugs. See, this first floor. This is what we have everywhere. Unregistered products, expired products. See what they are using to change the date marking. See the machine for changing the ink. They're changing the date. See everything here. See this one they have worked on already. See? Real big deal. This is first floor. The validation section. This is other wing. Mumeje village in Osisiomangwa. These are injectables. These are the things here. With other multivitamin capsules. Everywhere is filled to the brim. Everywhere. Any place you enter, you will be greeted with products. Everywhere you enter, be greeted with products. See this part, this section. A lot is here. We have enough security on ground. Army, police. Surprisingly, there's an adjoining section and it's filled up with. I don't want to record this video. Sorry. Alright, so this is about these places were filled up or we've evacuated. 1, 2, 3, 4, 5. Yes, sir. 6, 7, 8. All these 8 places I counted were filled up with materials like this, but they've just been evacuated by builders. They were all filled up like this. Expired. Look at it. Cerebrus. That's what it is. This. How quiet they are bringing it out to be faster. This is it. I won't get you. No. I know what you. See it everywhere. Everywhere. Filled up. Alright, so these are coming from all these places filled with products. Thank you for watching. Ọkụikirichala ya bụ ihe onyonyo na-etufughị oge ihe onyonyo ọzọ anyị ga-enyo anya na ya ugbu a bụ ozi nke anyị si n'obodo Ukpo nke nọ n'ime okpuru ọchịchị Dunukọfịa na steeti Anambra wee nweta bụ ihe onyonyo na-egosi ebe otu nwoke onye kọwara onwe ya dịka dibịa nọ wee na-acha otu nwaanyị nọọsụ ọkụ bụ nọọsụ na-arụ na ụlọ ọgwụ ndị gọọmenti nọ na ya bụ obodo. Kedu ihe ya bụ nwoke si na nọọsụ mere? O nwere otu nwaanyị onye nke dị ime, onye ime na-eme, onye bịara na ya bụ ụlọ ọgwụ ka ọ mụọ nwa, mana dịka ha siri wee kọwaa, ha sị na ya bụ onye nọọsụ chụpụrụ ya bụ nwaanyị onye nke ime na-emesịa ya lawa na ha agaghị amụ ya bụ nwa. Dịka ya bụ nke nwaanyị dị ime tụgharịzịrị ka ọ lawa, o jeteghị aka site na ya bụ ụlọ ọgwụ nwa ya ewepụta ebe ahụ, o wee mụọ nwa n'ụzọ. Otu onye wee gbaraga kpọọ ya bụ onye nọọsụ onye nke chụpụrụ ha n'ụlọ ọgwụ ahụ, si ya na ya bụ nwaanyị amụọla nwa, gị biko gị bịa ka ibee eriri ahụ na-ejikọ
nne na nwa bụ nke ama dịka umbilical cord. Ha sị na ya bụ onye nọọsụ jụrụ ajụ ma rụnye aka n'anya, mana emechara dịka ya bụ nwata nwaanyị onye mụrụ nwa tupu buru ya na nwa ruo n'ụlọ ọgwụ ọzọ, o wee bụrụ na nwa ya anwụọla. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị anya n'ihe onyonyo nke a ka m pụtakwanụ. Bad woman. You better get me. You rap water bia ka ọsọ ndụ. Ọ gwa no si be na no dey no. Look at me, madam. So you don't need to know who you are. See, I will expose you to highest. You want to water one. You are a wicked woman. Listen to me. Only I want ugbo. Ogu gwazo wa, you will suffer. You ga powerful. Aja na ba you today, you are powerful. What Diana? Look at what Diana can blow help you now. You wicked woman. What I can be demon want to tell you. You drop that lady away. Stay here. I don't touch me. You drop that lady away. You wicked woman. See, the governor will hear him. Everybody come here before nobody here. Get up now. No. Listen, can I just see that everywhere we are lost and you are here. I will show you a little. Let me show you a little. Nobody, look at. I remember before. Everywhere we are lost. Everywhere we are lost. On your bed. On your bed, like you treat here. Una walls on your. If I couldn't have where are you running? Come in the boss. Come and face your atrocity. You wicked woman. You wicked woman. What do you say? See, your career has ended. I will end your career. I swear. Why on the video? I will end your career. Why on the video? Won't beat me. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Mgbe m hụchara ihe onyonyo a, mmalite jụwa ebe m nọ wee hụ ya sị kedụkwanụ na anyị chọrọ ịnụ olu onye ọzọ na-abụghị olu nwoke ahụ, na ọ dị nnọọ ka a ga-asị na ọ bụ mmegbu ka ya bụ nwoke na-emegbu onye nọọsụ ahụ, na anyị chọrọ ịnụ ọ bụrụ olu onye nọọsụ ahụ makwanụ ịhụ ya bụ nwaanyị onye nke bịara ịmụ nwa. Wee mechazịa wee nye m ihe onyonyo nke a anyị ga-enyo anya na ya ugbu a. Na nkenke oge ka anyị nyo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwaanyị ahụ onye nke achụpụrụ ebe ọ gara ịmụ nwa, ma nụrụ ka ya bụ ihe si wee mee ka m pụtakwanụ. Maternity ka isi wee je na do ụlọọgwụ. Ije m n'ụlọọgwụ, ọ gara anyị nọ na ya. Nọọsụ bịa sị m mụ naba nsị a na nna nwa m n'ahịa pụọ ma sị m naba buru m dupụta m geti sị m naba na-agazi pụtazịa n'ezi nwa wee apụta ejekwaje kpọọ anya ya bịa o wepụ m placenta ọkwụla abịa ọkwụla ebe a na-ekiri m ntutu eje na ya ndị mmadụ bụ ihe gbakọchazi abịa ha pụọ Wechi gị akwa. atụ m akwa Iwe bịazie n'ụlọ ọgwụ nke a. Unu afụgonu ka o si wee ji ije na maternity mkpo. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ya bụ nwaanyị onye mụrụ nwa, ana m asị gị ndo ma gị ma ezinụlọ gị ndị niile ya bụ ihe metụtara, ana m asị unu diwenụ. Dịka m kirichara ya bụ ihe onyonyo, otu ihe a na-asị m na ọ ga-adịkwanụ mma ma anyị nụrụ olu ya bụ nwaanyị onye nọọsụ, ka anyị nụrụ n'akụkụ nke ya mara ihe mere o ji wee chụpụ nwaanyị dị ime n'ụlọ ọgwụ. Mgbe malite jụwa ese ya bụ nwaanyị kedu onye ma nwaanyị, kedụkwanụ onye ji akara ekwentị ya, mana rute ugbu a o nwebeghị onye ọbụla kwere m na ya ji akara ekwentị ya bụ nwaanyị. Wee na-asị onye ọbụla mara nwaanyị nọọsụ ahụ ma ọkwanụ onye ji akara ekwentị ya kpọtụrụ ya. Ọ bụrụ na ya bụ nwaanyị ga-achọ ịkọwa ihe mere o ji wee chụpụ nwaanyị dị ime n'ụlọ ọgwụ ndị gọọmenti, ọ bụrụ na o nwere ihe ọbụla kpatara ya ọ ga-achọ ikwuru ọnụ ya, si ya bụ nwaanyị kpọtụrụ anyị ka ga-enyekwa ya ohere ikwuru ọnụ ya, ma ọ bụrụ na ọ chọrọ ịgwa ndị steeti Anambra ihe mere makwa na ịgwa ndị Igbo ka ya bụ ihe si wee mee. Ọ dị mma, na-etufughị oge, ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị nyere anya na ya bụ nke anyị si n'ime okpuru ọchịchị Ihiala wee nweta, bụ nke na-egosi n'ụlọ otu onye dibịa na-agwọ ndị isi mgbaka. Ya bụ ihe onyonyo na-egosi ọtụtụ ụmụ ikorobịa, ụmụ Igbo ndị n'ebe ahụ, bụ ndị a na-akọwa na imirikiti n'ime ha ka ọkwa na ka nsị ha niile bụ ọgwụ ike nke ama dịka mkpụrụ mmiri bụ ihe tipụrụ ha ara. Ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ọnọdụ ha ebe ahụ, ebe a na-azọ ndị isi mgbaka ka m pụtakwanụ. News Agency, good morning everyone. Anyị nọ na nke ọnọkọ n'ụbọchị tata n'ụmụ abalị n'ihi ụba ha ekwe m ihe ala. Anyị nepụ anyị ga-afụ ụmụnne anyị ụmụ okorobịa
ebe ha nọsị anyị nepụ anya anyị ga na-afụfa room by room ka ha nọsị. Nna anyị daalụ daalụ ụmụnne anyị ndị nọ nwesịrị nsogbu na nke ọnọkọ ka a nọ na-agwọ ha. Nna anyị daalụ jisie n'ike jisie n'ike ọzọ anyị emezi ụmụnne anyị ike nwegoro ka o si wee dị na ndụ ha. Ndị ụfọdụ tisiri aka n'ụmụ ihe mkpụrụ mmiri a ọ na-enyezi ha nsogbu. Ụnụ amamazi mkpụrụ mmiri ọzọ biko na ụnụ aṅụzi na mkpụrụ mmiri ụnụ afọ ka o si wee debezi ụnụ kịta ụnụ eji eze eje ụnụ ana ịbụ ụnụ na-agbapụ ọsọ ka ha bụrụ mmadụ. Mkpụrụ mmiri edebego gị na kọndishọn ọjọọ. Ahịa ma ọnọkọ na ụmụ aba n'ihi ụba ha ekwe m ihe ala ka ọ dị na-eme. Ọ ga-abụghị ọnọkọ banye na ichiri gị akwa gị n'aka. Ịbụ onye ebe ka isi Ọkịja ewu Bahumonu nke afa gị Okwudiri onye Ụbanede na Bahumonu Ọkịja. Nna biko ka ọ dịbago gị mma. Afụrụ m nọ na iburugo mmadụ na-ekwupụta okwu. Ọ dịghị m ekuru isi ebe a pụọ ichekwa na ebe a na-ere mkpụrụ mmiri ọzọ. Local News Agency ụnụ na-afụ n'ife na-eme ebe a tata. Ụmụnne anyị ndị nke West ndị ọdụ mana aga masị na ha West Life ha Chukwu enyebego aka tụrụ nwanne anyị nwoke a na-akpọ ọnọkọ. Ihe ọma na-eme n'ebe a fa karịrị akarị. Ọkwachi fon ụtụtụ osikwa nri bunyesịa ha nche niile ha ribekwa wee na-enye ha ọgwụ na anyị na-afụ ya n'anya because na ihe agba n'aka ejiri enyo ya nepụ n'anya ka ụnụ fife na-eme ụmụ okorobịa youth of nowadays ji aka ha wee na-eme onwe ha. Ahịze ma nwanne anyị nwa amadi nwanne anyị nwoke na-enụ n'anya jisie n'ike ọ ga-adị ọ dịgo mma. You came from Imo State to Anambra State. To Anambra State to visit Oge Akụkọ Shrine, which popularly known as Ikena Healing Home. Ke ka ọ dị kịta? I'm not mad. I'm doing it I came here for my medication. So yes, I will travel to outside country. To play your football. Yeah. So ball ka ị na-agbabu before? Yes, I play ball when I was a kid. Biko nke a adịghị mma ijesikwa n'ọzọ. Local News Agency na-afụ na ya anụ ebe ụmụnne anyị ji aka ha wee debesi onwe ha n'ụbọchị tata. Nna biko ka onye iwu Ikechukwu onye ebe ka ịwụ azị ebe agwụrụ onye na-aza ka isi azị ịbụ Ụmụeleke. Biko jisie ike ebe ikwu egoro okwu mmadụ na-aghọta ihe na-ekwu. O gosi na ọnọkọ na-eme ọfụma. Jisie ike nke a kwụsịghị ijekwa n'ebe a na-ere mkpụrụ mmiri ọzọ n'ihi na ọ bụrụ ezigbo ihe. Onye otu kwesịrị ịgba mbọ chọba ihe a ga-eme. Ọ bụgodi baro onye ahụ egoro n'akwa ọ bụrụ na ị nwere ọbara ị ga-afụ ụmụnne gị ego gị baro mgbedezie n'ebe ị nọ kịta. Ahịa ma nwanne anyị nwoke a na-agwa ụnụ jisie n'ike biko jisie n'ike. Nna biko kekwa n'afa gị Chinedu onye ebe ka ịwụ ka isi Ọkịja ịwụ Asị m Lagos bịa ebe a. Ka isi Ọkịja ịwụ Ụmụọgụ sorry udo adịgo ọ dịgo adị ya akpata mana ị ga-arụ ọrụ wee kpata ya bụ ego nna anyị kekwa na onye ebe ịbụ onye Abagana asị Abagana ka isi wee bịa na nke ọnọkọ n'ụmụ aba n'ihi ụba ha ekwe m ka ọ dịkwa n'ụbọchị tata. Otu a ka ọ dị bụ igbo ị bịara ebe a so ọ na-aka mma jisie ike nke a ịdị mma ikunye gacha ihe ị ga-eme ịtụrụ na ka itinye aka n'ụmụ ihe a na-aṅụ ọzọ n'ihi na uru adịrọ na ya. Local News Agency anyị afụgo n'ife na-eme n'ụbọchị tata ọ na nke ọnọkọ na ụmụ aba n'ihi ụba ha ekwe m ka anyị nọ n'ụbọchị tata ha karịkwara akarị. Chifo n'ụtụtụ nwa m anyị nwoke esie na ibunyesi afafa na-eri wee na-enye ha ọgwụ ya nyepụ anya onye ọna nọ na chenu nke ya ka e wee nwee ike wee chịkọta ha maka na ịhapụ ha gara kwapụba. Thank you everyone. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne m ndị Igbo ndị okwu m na-agara bụ ụmụ ntorobịa ndị na-etopụta ma ụmụ ikorobịa ma ụmụ agbọghọbịa wee na-asị gị bụ nwa ikorobịa gị bụ nwa agbọghọbịa onye chịrịla aka chinye n'ọgwụ ike gị bụ onye eforụla ntutu tasị na ị gaghị ewepụzi aka ewepụ na kolos ma na ị gaghị ewepụ aka ewepụ na mkpụrụ mmiri. Ọkwa ị na-ahụ ọnọdụ ndị a ị hụrụ ka ọnọdụ ha si wee dị. Enwere m nkwenye na ndị a ị na-ahụ ebe a ndị ya bụ ihe tipụrụ ara ọ bụghị na ị kacha ha mara ihe. Ọ bụrụ na ị kara ha mara ihe ị kaghị ha dị ike ịkakwana ha dị ike ụbụrụ isi gị akaghị ụbụrụ isi ha mana ọ bụ mgbe o ruru onye. Enwere m nkwenye na ọ bụghị ụbọchị mbụ ha malitere ịgba ya bụ ọgwụ ka o tipụrụ ha ara mgbe na-asị gị nwa ikorobịa nwa agbọghọbịa wepụ ya bụ aka enwe n'ofe tupu ọ aka mmadụ.
ọ dị mma ka njedebegodi ebe a gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara na otu esi eme ya deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye, ekelekwa m gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibogo Meje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.